Bobi Igbo ekenekwa m na asị m ebe nke onye chi na-azere nke onye ọbụla na-eme ya na-agalị ya biko na vidiyo akịta bụ vidiyo bụkwanụ nsị ka mmalụ justice for Ogajik. Justice for Ogajik. First of all, we have to commend Ogajik. Before mpịa gị ha ma nchọrọ ịpịa gị makwa ka o si adị mụ na ana abụ ịmakwa ka o si adị mụ na ana abụ nwanza makwa ka o si adị mụ na ana abụ, but let the truth be told for once. Before, we have to commend Ogajik because now in this online dibiaship content creators on the Dibia Ajodu social media, Ogajik should be regarded as one of their biggest in that ladder of Dibia influencers. Ogajik is at the top of it. However, Ogajik is at the top of that Dibia influencing. Ama the only influencing the Dibia on social media. Ogajik is at the top of it. Top of it, sikwe nke beziokwu. Sigwa nwa nke beziokwu. Mana in terms of, because na abia ka echeke according to law, according to something na-eme ejide onye zulu oshi, ayi jide onye zilia. In the sense that na our young boy started watching Ogajik in order to get address to so place, because obu na Ogajik eti here that video, people will not watch. That is why the pain always goes back to Ogajik na obolo na something aga. Mani ihe ga, they will not remember Ogajik. That's why njiwesi na gini me video nwa bụ gini justice for Ogajik. Mgbe ekwuli ha sị Ogajik oke ebe bụ na gị na ndị anụnwa na-enwe nsogbu. Ebe ọ bụ na gị na ndị anụnwa na-enwe nsogbu. Why not kwụsị ịwa ha video? Why not n'ọlụ onwe gị? Why not iti ime ihe just be on your own lane? Ekucha nke ahụ mgbe ama mgbe Ogajik pụtara na social media bebewa akwa ndị mmadụ attack page and them. Yes, I feel your pain, young man. People will attack you because no garo mana oga, according to you, oga hejewe ebe ọzọ na ige na mmadụ kpacha nkata ha record wa jeje na-enye onye na-agwa okwu jejekwana imogo nwe some things like you mana onye no mmadụ nso na n'isi ezia. According to ise na ma ndị bụ ndị na ihe ga, they will not remember Ogajik, mana ọ bụrụ na ihe agaro they will look for you ka ewere ha ma pịagbuo gị. But na Monday ha ma na apịa gị tata bụ Ogajik na emele na emela na ndị mmadụ ya na-akpọ gị. They will always call you for bad mgbe ọ dị njọ, ha ma mkpọ gị mgbe ọ dị mma. Because na gịnị me, you are just an avenue, you are just a ladder for people to step on. Mana mgbe ha actually step on to climb to the next stage, that ladder gbajie, ha ya adakwasa gị n'elu. Because ị nọ here, in terms of that ladder, ị nọ ebe a, ha chọọ ịzọ ụkwụ ka ha gbago. By the time they left you, zọọ 1, 2, that step gbajie, ha daba ha ya adakwasa gị n'elu. That is the problem ị na-enwe. You always receive the backlash. It's in this video na ihe me gina ezobi without na una adros gunu si wedi before, because na somebody backbite gina ebe ezobi no. If you get na in this leadership of a thing now, there is no love in it. Asi ke ekubi eku ogwa bụ the biggest influencer and the dibia no one when this social media. You are their biggest influencer before people like Okongo Dibia, ndo peche other bloggers were potaba. In terms of their leadership, this thing all go on top of it. So Ogajik, onye mara asaro nya saro ufuma, onye mara aso ani ki mara aso na. It's time for you in all onwe gị. It's time for you onye bia and je choda dibia na onwe nke. Nke obu na enye gị, because at the end of the day they will not give you. At the end of the day kwa ogwa you receive ahụ fear. Because when I cham this video I felt, a little bit of compassion for you. But in the other way around, mgbe na-elikwa ị na-akwa complain na-enyere gị. Mgbe na-elikwa ị na-akwa complain na-enyere, because na emele na-emela na Ogajik bụ sokwa na emago those shops ga ha all those things na-eme. Is still part of this dibiaship campaign anụma ka isikwa wee nọlụkwa to some level ị nọ na ya. Ịghọtana? So biko unu maka unu si esetụlụ, and ndị mmadụ ọ na-emego video na-ese ndị mmadụ mara onwe ha. People will never listen to you. People are greedy. Ndị mmadụ dị greedy. People are greedy. Onwe ndị ya bụ ịchọ igosi ụzọ today ha sị gị mba na ha amatago ụzọ, ha jemezi ọrụ ahịa abịa attack ya, which is exactly what is happening now. So Ogajik, justice for you, and also mind to stay on your lane. Above all, the next video Ogajik kono no ihe onye.
ọkwa onye ọrụ gara butere moto nwa onye ọrụ gara aga butere moto a onye a enwe ọkpọ m na fosi m nekwa ọkpọ na fosi m na-eji ike nka were mana ọbụna ọ dị njọ amụna oji mere vidio ọbụna ọ dị njọ ọbụna ọ mara mma na asị na ndị ọzọ posturu na mchise posturu ọ dị njọ asị na oji mere vidio ka ihe mere ọnụ maka afọ dịra n'aka nwa ọtenkwụ ọsọ na-eme ka eti vidio bloggers na-eme ka eti vidio na rusis mmadụ na-abụ na-abịa mmadụ ndị ọzọ na-eme echese narị epost sendara ha epost ha ọ dị njọ snojik ọ dị mma snodi abụ ekene dibịa hapụ jik moto na-atọ ka a na-ebutere ya na moto ịtọ ndị abutere moto enwe ya nyere m je na nke zobu Thanksgiving niile anya da pris onwe ya ha nyere m ọ dị njọ mana ojik mere vidio ọ na-adị m ekene osiri ikoro ekele osi ikoro ekelekwe osiri ụgba maka ọ dị jike m nju efu anyanwụ mee vidio ti nọmba okwu mmeti ihe nọmba okwu adị m etita ma bifo bikos na ọ na-eme mme vidio nsị fon ejebe dibịa kpọọ m na fon kama nsị gị chọrọ m ego mmanya anything na onye gị nọmba some people na-eme ahụ m ego a apụkwa ha n'azụ akwa dibịa ajigidi wicked jikiri na ego ewe ya nọmba okay fine Ezobi today Mrezobi the close ma arịcha close ka I did before ọ mmadụ gbake Mrezobi yes mmadụ bịa gbake Mrezobi ka mmadụ gbake Mrezobi bụ na okay Mrezobi na Facebook nọmbịa dị that place ọ na nọmbịa onye afọ ya na nọmbịa na-enye ha mana isize mkpọrọ ga akpọrọkpọ je nga ka e wee were my influence ka iwe nweke ga free access because na kezo mmadụ ka ahụ na Kezobi gwa eziokwu ka e wee were my access ga free ga fast ka ife fast nsị gị na ifeọm m wee akpọrọ gị jebe na Kezobi ihe ya achọrọ m ego ihe m 50,000 naira o ihe m 30k ihe m 40k akwụkwọ obiere ya agaba some people na-eme ngwa ha hekwata mụ na ha weje na Kezobi afezobi na Kezobi na jigidi wicked na jigidi na nego kpọta gị nga ma hapụ ihe na-eme n'ụlọ na Okija Anambra steeti na Okija kpọrọ gị hapụ family kpọrọ gị jebe na Kezobi for free hapụ ihe na-eme nya kpọrọ kpojebe nga ọgasịrị gị je kene hapụzie onye kpọ gị je uche emego mia mụ nata emego mia o nwere nke nye na 6 million mosa mpo osuru ọ ka na phone m here mpo osuru mụ kpọ onye aje na Kezobi onye anya 5 naira mụ kpọ eje that place ọgaziri ya eje kene Ezobi 6 million naira na onye anọ nga onye yi buru nọ nga mụ kpọ eje na Kezobi onye 5 naira echaka egosi demon ọbịa anya onye yi buru na Ezobi ya na utofu ihe ọ kpọtara ihe afọ ego butere na ego ya nga na ego ya mụ kpụ ya je dada place onye 5 naira ọsị na nye m ego ọsị na onwe ego onwe mụ kpọrọ ya mụ je nwudo mụ eje dada place ọgazi rio ọsị na azụ si Togo bata Togo ka ọ nọ ọsị Togo bata benye Ezobi Thanksgiving onye 5 naira maka this particular this idiot mere nji na-emedo esi mkpọje gị na Kezobi mesị n'ihi ya nye m ego mmekpọga je ebe mechọọ nọ mbịa m ya free ịchọ adreesị ya mmeka adreesị ya free adị mana a 5 naira ma site gị n'ihi ya nye m ego enwe m na awụ je that place ka maka mma hapụ ihe na-eme n'ụlọ gaba Asaba ụkwa ha esi kwọrọ m ụgwọ moto ji ngwo moto eme nge abịa mesi nwa na moto ịgbadị mfe mmeri mfe ma mfe la ahụ ego ka ka m nwa n'idiri enwekwa na emente n'onwe m so nna gị ego ka iwe mkpọrọ je na Kezobi mma na awụrụ je that place nọ n'iro so na jigiri uke na jigiri na nego akpọta mmadụ nga megbugo nwe m onye mmere free this is akpam mmere free is akpam mmere free is akpam mmere free je kene n'azụ ogbosikwa m weje jakono phone for the guy nta mmere free this guy bon this guy na Kezobi for free mụ akpọje nga asụ ọmụ ụzọ oze ngwo pikiri ego mmadụ ụzọ jeje kene ya mmadụ ụzọ je kene ya ma ngwo arụrụ ọrụ ya agaba ha aga mụ hara ma fon ji ka ọrụ agabakwa nwanyị ọkụ na-achịkwa ụgwọ ma ọkwụkwọ ụgwọ biko mara ya eme nna akpọpụ Ezobi fon ngwere ọrụ aga ọ wesị na azụ je kene Ezobi fọm ayena asị m ekene na ya mana ekenekwa onye kpọgụ je that place so ya na-akọwa mụ na eme ọdịrị ụrụ njọ na mmanụ ojik me vidio ma ọ dị mma ọ na-eme ojik me vidio ọ na-emezi na ọ dịrọ mma na-emezi na ọ na-anwa na ọ dịrọ mma
Thanksgiving na mtana kezo bi boda na monga na honga na mtana Thanksgiving ngwe niile which on na fi online on na afuka ya Thanksgiving na esi abia Thanksgiving na kwa na come na e bute Thanksgiving na onwe kesi m jigine kwa nekwa o de njamo no jigine video me video before I'm one day online ya na watching for the first time video all me video me tena mo na dibia adiri me tena mo na dibia adiri me tena mba ama mo na echo egwa m nyego number enwe mo na echo egwa m ichoro ilo ichoro ime nwenye go ya ruru gị ka nseme ngwa ọ sị gị chọrọ m ego ọchị na ego mmanya ego nekwa any amount anwenye go number a enwe ike bụ igbe gbere nwe ike nyekwa m ike ihe anya m yo nyekwa number ya percentage na isa jigidi wukere jigidi na na ego ya number mana ga ego a nyekwa ga free jekwa batakwa ihe kenem so kama na kobela ifuzi million jidibe no ifata than living because no fugoro million una na enyem ego una akwara mugwo nyu number na akwụ mugwo no fu million una na enyem ọ nje mento una se apụta ni ne mo ha gbo pamta ni lo se ko na egbu o nwere isi nye mmemme bi limit number mụ na bi ha nso as na onye na money nso na isi ezie mụ na bi ha nso mụ mo nde bụ nde o tego nno na ọrụ enwe m ọga na ọrụ a mụ abụ onye isi buzo mmemme video kemo 214 before ndị ibe na-agbọsọ n'ihu akwụkwọ ndị ibe na-atụ ụjọ ime video sọsọ Sobari na Shimale Temple Nigeria ezogbonje bụ ndị online before man na-atabi na online before mụ join ha mere video ndị ime video before ndị ibe dị na-atụ ime video mara ọkasị mmiri na-emezi video mpepụ ebido ime video temas na-eme video ka mmadụ na-eji bidozi n'ime emezi video mụ bụ onye izi Shimale Temple first person I'm okay my money first my Shimale Temple no online before mmiri nwere no online jire ezogbonje no online man na tabi no online before join ho blay no before meze ndị be niile abụ na-emezi video hala mo ne hinne so to come no ọrụ a amụ onwe m gosiri m ya onwe bụ ọga m onwe m gosiri to come no ọrụ a ama m ndị bụ ndị some things interview na-eme ka mmadụ si kwuo okwu online aba ya bụ normal ọrụ ka ha se kọwụ ya online aba na amara ọrụ nwa ya ma ha kọwa ihe mụ arụ ọfụma ọrụ ọgazie nwa ya ma akọwa ma ọ ma arụ aka m na afụ ndị mmụọ nwa ya ma agba afa mana ọ ma arụ ọrụ because afa dị iche na ọgwụ a na-agwa agwọ because since na oriche bụ na afa a na-eri afa eri a na-eri ọgwụ ahụ eri a na-aṅụ mmanya ngwagbo webụ nte mana ụna na-ahụta niile na sometimes na-emecha vidio nsị ka agba free afa yes o nwere isi nyegba free afa reason ya abụ kwuru ngwa aka ụnụ fụ ma onye awamụkwa agbakọ n'ọmụ agba ma onye awamụkwa ihe ọ na-eme ka ọmụ ihe ọ na-eme kwuru ngwa akwụkwọ kwuru wee fụ kwara bụ mmụọ m gwara ụnụ kwuru ngwa kwuru fụ mana ụmụ fụtazi ọtọ pụpụ mapụfa akpụkwa m sị ma afa sị afa niile na-agba free afa ọ bụla alenji adịghị eme alenji na free afa m hepа m akpọ na fon onye dibịa kpata afa ha mgbagide ọ bụla asọ mmadụ tem gbacha ma ọ dị ọgbagide afa ha ụbọchị vidio m afa akọtụọ fụna nwa anya amụ ya na-eme nkọtọ dị vidio nke ụfọdụ na akọtụ afa mmadụ afa dibịa na-agba nkọtụọ ya onye amụ ya na-eme ka na-emebiri m ihu akwụkwọ biko ọ dịghị mma cheta na m ọ bụ sọ dị njọ ka ya eji amụna ojiji me vidio ọ bụrụ sọ dị njọ ji amụna ojiji me vidio ọsọ dị njọ ọ dị mma cheta na m ọmụ me vidio a nwanne na ya ezobe Thanksgiving ka onye mụ njem ezobe ọkwa mmụọ ọ dị njọ amụna ojiji ka mere njem ezobe gari m moto Corolla mme vidio mbọsị ya mme vidio ebela si ye sezobe ekwara m ka moto ọzọ nye ekere moto ọzọ ndị mara na kọmentị lọbụ ishi abụchi boze mbala gị ogozo ofu moto bụ na mechara m ihe ihe mere ya nkọ na nwanyị ọnụrụ ha na-eti ọnụ ya ma anyị mụọ ndị dibịa nso ma ndị bụ ndị anyị mụọ ma ndị bụ ndị ụmụ dibịa bụ ihe ego na ọbanye ahịa ji gosi ihe ahịa nwanne m not jealous nwanne m I'm not jealous I'm the moon experience something example na-eme nnekwu na-enye example na-eme unu experience kwunu ọhọta ihe nnekwu ama m ndị bụ ndị nwanne m nwoke Stanley jee paakị mepere akwa peji mụ abụọ emere vidio
So hapo ngo be na ekwu na ekwu na ke be moto be the moto mission. My first person made a video. First person. The day me video akwa go sin page say na mod me pay that page. Mono ona aga. Say I don't want to make video people ya mod agaba. So Jepa go mpera kwa page. Yes. Jepa go pay that page. Omo ni ma today. Page come pay ya. On my video. And Jepa came forward before. Jepa came on Jepa before. On wa akwa po Jepa je Dubai. Because Jepa nwere Dubai number. Ngo obale o ma Dubai ya ko na on na live video ngini with phone ya na video ko ngini ne ma na full ya na afọ ike we na afọ update akwa. Ongwa ka page Jepa ke gbogbogoro. Ngwa ha akwa bia je Dubai ka page Jepa ke gbogbogoro. Before nobody knows Jepa before. Maybe bit or bit. Jepa ke go before. Unwa pro one Jepa before. Ongwa akwa bia je Dubai ka page Jepa gbogbogoro. Jepa ke Dubai number. Yes, go on Dubai, go on Dubai number. On buy that year on. No man, if you can have update because I want Dubai number. You buy that on that time. And wow, Japan your number, Dubai number. So on wow, what Japan do Dubai? Can page Japan Baguro. Belibis or libits or more me neku. Oh, more Bema video, money you want to Japan pay that page, only page, but nothing but page come a page come a simple on my video. Jepa can go pro before. On where before. On where on your Jepa before online. On go quite where you buy a page Jepa Baguro. People in full and work I update update man. Papa update confirm update man capable. People if Jepa can go can update aqua. On work a page Jepa Baguro. So when Jepa maybe a page. Okay, we come to maybe a page. Page in Buzo Bogo honor and one more and 100 page more of man at dream serious. Because page na quiz bogo. My own boy setting woman of man. Neke video name post can have mogo. Video live the name and have mogo near. On a million page. I said by the of man. Ne page me with in 1 star. I am a page. I could set him for the star. Live from Remo. It was a gay kogo. I am a page. I could set him in. Obra set going for Nina. If na by now, I can go motor him. Because I want me go in Facebook now many purpose. Oh boy, I'm in a video. Page come per aqua. Jepa go where before online. No put no Jepak. On what Dubai, come with Dubai, work a mala Jepak. So money today. Honor all fuck I'm on Facebook bego before no video before 2020 I know my Facebook bego to go me page him. Every page 214. I'm a page him. I'm on a Facebook na nyego. Onye nyere account ngwa January put my money. Na montage me mama wan kam ma bu me nwe video post so. Mama na ego de ne. Mama na akwụgwọ. Onye mepere page na lipe go ngwa phone ngwone. Eja ma akwụkwọ beze ma afọ me be pay. Na pay out be ye prap wa akwụkwọ pay out. No pa na we force ga akwụkwọ. Phone bad guy meze my money. Mana go na nyam na prempe. Because already set by Facebook set by my re set by my life. After I send a comment, Jik need to be arrested. Jik have so many youth. Jik have thrown so many youth. You know, because of many youth to and destroy. Can I Thanksgiving? And I thanks money. And I thanks. There be a motor. There be any. Jik have not so many youth. Jik have helped many youth. Say it that way. Jik have helped many youth. But the youth I'm helping is not helping me. Say it that way. Say Jik need to be helped. Not Jik need to be arrested. For what? Only the name whether Connie Huni Mweku. Only the name with the data. Why? Where we will say Jik have helped many people. Jik need to be helped. Oh, Imbo, I've been a Bayana. If on the phone, don't put it on record. Don't put it on record. What are you recording? Give me the record. Don't put it on record. It's a good idea. Me and I get in man. Afford near the person. If we wait, keep up way. That may walk.
Nwunnem the followers and my balloon number, and my woken bar, and my wine bar. I can now you when I send in a jireba barrel, Bob Nabuna Hebal horror from my side. Oro Agalaga, fine. Doro Agaga, only one I mean. I be Fiji was a make camera. What gave you a quatricanum? Be Fiji anywhere, make camera. Or moment video. Kahasi, Abacase me. Now, proof of more of ma, Ablocase me. Ka kwuru a na-eme nke na-eme ka pụtaba ọmụ ma ihe na bunde o ndị mụ ekwu ma ha ma agwọ ndị mụ agwọ ma ha mụ ekwu okwu o dibia no bani na yes na-eje nga arụ some people some natural ọrụ ka apị gbafa so ndị na-eje arụ ebe a ọmụ agba akam ọ na-arụ ha yes ọmụ agba afa akam isa gbara ọgba ndị mmiri ndị uke ndị nka ma dị na-esi na onye amụ ya na-agba onye na-ekwu eri ọmụ agba afa ọ na-arụ ụlọ ọfụma emere video before ma kwụsịrị ime video because people that complain onye amagbafa si na ya fa bụ ihe niile afa bụ ife eli and afa na-eme fed and again ndị be na-agba afa na-agba highest nweta m o ji agba afa ọgba afa from money till from memory number 8 till 11 8 9 10 11 ọkọ otu ya je nga iwe 12 ọmụrụ gba n'afa n'ụtụtụ ya gbọsị na gị naba tụbọsị afa na-apụ afa apụgo ihe ego ebe 12 bụ nwa na ọ ya gbara gị off-head ụmụ ya na-agba off-head because ọ ya asị gị mma gị naba na afa apụọ na ọ na-idiri ego ọ ya nara gị ego ọ mmadụ ka ọ bụ ego bịa be dibịa na-echi ya azụ mmara ya ntụ today ọ ya nara gị ego a ọ ya asị gị naba gị bi echi mana ije ebe dibịa na-agba fara agba highest jee na ihe mekọta na ije na ihe make sure na ọgbọ afọ before abụzi na fada dị na mmadụ nwoke ịgba afọ ahụ na ga-ego gba afọ gbara gị ofere mana ihe na ụtụtụ gbara gị afọ ife na afọ anọ afa na-apụ